Onye ozi omenala Igbo ndewo. Ha, eze nwanyị. Ka email. Na anọkwa m o. Nke na-eme ka aka gụjuru eju taa wute ọmarịcha ọgazi nka. Eze nwanyị ekwu na ife ịfụrụ. Ọgazi amaka. Esi m na-eje m amata m ya n'ọnya. Ịma na ife ọgaji, ịma na ọgaji. IJE AWElE. So ife ndobe anyị bụ ndị Igbo ji eme awele. So na agụnwa abụkwa eze nwaanyị ịmakwu na ife eji eme awele. Maka biznes ọ bụla ị na-eme ị ga-eji ya wee mee awele, wee gaa ọfọ, wee kwuo okwu, kwubie okwu. Eji egozi eme ọgwụ. Ya na-aga aga. Ọrụ na-aga. Ịma na ndị be anyị sị na anụ ọgazi, akwụ ọgazi anụ akwụ ọkụkụ ewe. So o wee bụrụ ya so ọgazi akịta ife ọ na-alụ eri ka anyị na anyị n'isi fụ na isi ya ebe a akwụgo nkwa. Ọkwa ịfụ na isi ya akago nka. So ụtọ ọ dị kịta ife eji eme bụ awele. Ụta m jidere ya n'ọnya m na ana m eji ije rụọ ọrụ. Ya gọziere gị nna m. Enwere ọrụ ọzọ eji ọgazi alụ iwere idea? Ọrụ eji ọgazi alụ elika. Ọrụ eji ọgazi alụ elika. Ivi na o nwekwuru ọgwụ a na-ke azụ na o nwere ọrụ a na-alụ egolo ọgazi welu mekwu anya wele gwa anya ọgwụ ewe bido ọrụ ọkwa na-aghọta. So ife ọgazi a na-alụ olika ị na-enye anya fụ na ọbọzụ nwa obere ọgazi nke a olugo ọgbago ahụ ịma ndị banyị si na mbọsị ife gbara ahụ ka a na-ake. So nke a bụrụgo odogwu ọ nwere ihe ọbụla eji alụ ọkịta ọ ya abụ ije mmiri. So ya ngwa ya gaziere gị. Ya nwara gị mma eze nwaanyị. Ụzọ gị ihe iji eme ime ya gazie. Ise. Ụzọ ahụ bụrụ ụzọ mmiri. Ise. Maka anyị jikwa ọfọ ka anyị ji eme. Ọfọ ka iride ji awa. Na eziokwu ka anyị chọọ. Yes. Nke bụ eziokwu ka anyị na-eme. Yes. Ọ ọdịnala ka anyị na-eme. Ya mara gị mma nwanne m. Ya makwara gị mma eze nwaanyị.